Osodika ibe ya bụrụ na gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo ekwupụtago nkwudosi ike nke ọchịchị ya ịhụ maka ọdịmma nke ndị nkụzi na ịkwalite amụma nkụzi na mmụta na ụlọ akwụkwọ dị iche iche na steeti a. Gọvanọ Soludo kwupụtara nke a na 2023 World Teachers Day emerụbere na Anambra Teachers House Ọka bụ ebe ọ gbagharụ ndị nlekọta ụlọ akwụkwọ sekọndịrị bụ ndị a chụpụrụ maka ịnụpụ isi na ntụziaka e nyere na mmụta ga-abụzi n'efu nyere ọchịchị ya yana ịkwụsị ịdị na ego n'ụdị ọbụla na ụlọ akwụkwọ nọsịrị ruo n'ụlọ akwụkwọ junior secondary. Onye nta aka ebe Ejike Abana wetara anyị akụkọ. Isiokwu mmemme afọ a bụ The Teachers We Need for the Education We Want, the global imperative to reverse the teacher shortage. Governor Soludo onye kwuru na-agbagharịgo ndị isi ụlọ akwụkwọ ahụ mgbe ndị nkụzi yọsịrị ya biko kwuru na onwe ka onye ọbụla si wee katọọ ya bụ amụma a ga-achụ ha. Ọ gara n'iru kọwaa na gọọmenti ya gwọtara ọgọdọ n'ukwu iji wee tinye anya n'ihe gbasara mmụta dị iche iche. Dịka gọvanọ si wee kọwaa, gọọmenti ya ga-aga nnọọ n'iru ma dozigharịa ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche bụ ndị nke gọọmenti nwe na steeti a. Onye isi oche Nigeria Union of Teachers ngalaba Anambra, Comrade Chika Chukwudolue, kwuru na Gọvanọ Soludo na-eme nke ọma n'ihe gbasara agụmakwụkwọ ma kwuo na obodo ga-adị mma ma ọ bụrụ na akwado ya nke ọma. Ode akwụkwọ gọọmenti steeti a Ọkammụta Solochukwu Lobelu ndị eji okwu ha agba izu n'ihe gbasara agụmakwụkwọ tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.